isiokwu m n'ụbọchị nke taa bụ ọgba ọtọ. Ị bụrụ nwaanyị n'ala Igbo, okwu alara ụmụ agbọghọ n'ala Igbo, nwaanyị Igbo, ọ bụrụ na mgbe ọwụrụ iyiri efe ma ị gbara aba ọtọ onweghị a na-amaghị mma n'anya, o nwere otu ihe m chọrọ ịtụpụ gị n'anya. Achọrọ m ka ị bụrụ n'obila mgbe ị gakwara nka na ị ga-akara agbakwa ọtọ maka na ife ọjọọ gba afọ ọla ahụ omenala nke ọjọọ ya, ife na-esi nkapichi na-anọkwana n'ime ahụ. Ebe mgbakọzọ okwu na-ekwu okwu abụla ebiele m n'obodo ndị bụ anya ụzọ gbawa ọtọ. Ọ na-eme m hụ ebiri nne m 80 years ndị 85 ebe ha yi pant na brizi nọrọ na beach la anyanwụ n'obodo. Mana ọ doro m anya na nne m enweghị ike ịpụla ama si ebe a ruo ahịa ma ọ ga-ekpado akpado. Were ntị onye Igbo lobi onye Igbo, nwaanyị Igbo, ọ bụ ahụ nwaanyị bụ ugwu nwaanyị. Ndị Yoruba tụrụ ilu sị ọ bụrụ na ị nọrọ n'ụzọ na-achụje akụlụba ga-ebu ụzọ fụ ugwu na ya were ugwu lataba, na ọ bụrụ na ị hapụ ugwu gafee gaa chụrụ akụlụba na ị ga-emeche were akụlụba ahụ chọwakwa ugwu. Abụ Mkpachukwu Ojagbọ, a na-akpọ m Ojofọ, abụ m onye olu okoro nke dị na Ọmahịa n'ime obodo nke Chineke. Ọgbọtọ nwaanyị mgbara ọtọ si na ụlọ na-aga ahịa maọbụ ọlụ. Onye ọbụla hụrụ nwaanyị na ya na-adị ya mma n'anya, ndị na-abịa na akarị ma ndị isi dị mma ma ndị ara ma ndị aṅụrụma. Mana nwaanyị kparịrị onwe ya ugwu, ọ bụ ndị enwekwere ugwu ji ihu ihe ọma na ahụ ya. Ha ahụ ha na nke mgbe ha ga-ahụ nke abụọ hụ nke atọ, maka na ube ọbụla gị ji ejila ata ilu isi ya. Efukwala n'obi dị ka nwa agbọghọ lọtọ ịla agbalị ịgatala ị ga-akwụsị ịgba ya. Ọ ya mere iji dị mkpa ugbu a ihe nkwela rute ihe aka bụla ndị epi iwele efe ha. Ama m na mbele adịghị anya hapụ ole oge itipu Igbo mmanụ.